Ndị be anyị ekene m unu. Igbo mụrụ nze mụọ ọzọ, ekenekwa m unu ma kene ihe na-emere unu ihe. Anyị ka nọkwa n'akwụkwọ abụ Ihe Onye Metere. Cheta na ebe anyị kwụsịrị bụ ebe ndị dagburu gbara ọsọ na-abịa ka ha soro ọnwụ nwoke ka ibe ya jide ọnwụ ha gbaghachikwara azụ. Ka ha hụrụ nwoke ka ibe ya ka o tiri mkpu akwa si n'ime ọba ahụ gbapụta. Ahụ ya niile bụrụ naanị ọbara ọbara. Ile ya anya n'ahụ, isi ebuo gị, ma ịhụcha ihe ọnwụ ha jiri mma na eze were mee ya n'ahụ. Onye ọbụla bido zewe onwe ya ka onye ha amaghị onye ọ bụ ghara iri isi ha. Oge ọnwụ ha hụrụ na ndị na-achọ isi ya agbaghachiala azụ, o were obojiri ya maa elu ọba ahụ, si ebe ahụ matuo n'ala, were gbawa ọsọ ndụ ya ka agwọ egbutere mma ka o tinye isi n'ọhịa. Ọnwụ chọọ igbu nchi, ọ kpapụtara ya dinta n'etiti ehihie. Ozugbo ndị dagburu hụrụ na ọnwụ ha esila n'ime ọba ahụ mapụta gbawa ọsọ, ụmụ okorobịa ma ndị bu egbe ma ndị ji mma ma ndị bu okpiri were chụwa ya ụdịrị ọsọ ahụ ụmụaka na-achụ oke. Mgbe ọnwụ ha na-eme ike ya niile n'ọsọ ahụ, ka otu nwoke ọzọ a na-akpọ ọnwụ bụ arịrị chụkwudoro ya were mmiri mma ya tụkwasị ya ọnwụ ha n'azụ. Ọnwụ ha were obojiri ya o ji n'aka daa n'ala gwuo. Ọnwụ bụ arịrị makwasị ya ebe ahụ. Ọnwụ ha maara na isi ya eruola ala, mana ọ chọghị ka ọ gbara aka wee laa mmụọ, n'ihi na ọ bụrụ na arụsị na-eri asaa erighị asaa, anya anaghị edo ya. Ọnwụ ha nọrọ n'ala ebe ahụ ọnwụ Ajọọ jidere ya, werekwa eze na-atakasị ya n'ahụ niile. Mgbe ọnwụ bụ arịrị chọpụtara na ọnwụ ha chọrọ iri isi ya tupu ọ nwụọ, o jidesie ya ike, bido tiwe mkpu ka abịa nyere ya aka. Ozugbo ụmụ okorobịa buru okpiri ha na mma ha gbara ọsọ bịa. Ọnwụ bụ arịrị tụghapụ ọnwụ ha, wariri gbapụ nwa obere ọsọ gaa n'otu akụkụ kwụrụ ọtọ. Ọnwụ ha sikwa n'ala ọ nọ wariri ka ọ gbawakwa ọsọ ndụ ya ọzọ. Ụmụ okorobịa wee were ogologo okpiri ha jicha n'aka kụwa ọnwụ ha. Gbanịa na-esonyere m ka anyị chọpụta kene ihe mere n'ime akwụkwọ abụ Ihe Onye Metere. Ndewo, ka o mesịa.